ka emechegolo nyabụ nhọpụta praịmarị maka ndị ga-eji afọ otu pati APGA wee zọọ ọkwa na mpaghara senatorial zone atọ enwere na Anambra steeti. Ndị otu APGA akwadobego onwe ha nke ọma inegazi anya maka nrọpụta nke afọ 2023 izuzugbe. Na onye ọrụ anyị bụ onye gara enu kọwara na amalitere site na ndị si Abuja bụ ndị bịaranụ ekesara ha ụmụ akụrụngwa dịgasị iche iche eji wee ga-eme nrọpụta. Stella Igboka bụ onye na-ahụ maka ọnọdụ ndọrọndọrọ mere ka amata na isi ụlọ ọrụ otu pati APGA jupụtara ka ọ kụrụ elekere 11 bụ ebe ndị dịgasị iche iche otu kọmiti si Abuja ga-ahụ maka ya bụ nrọpụta bịara a na-ekponye ha akụrụngwa nke ha ga-eji wee lụọ ọrụ. O kwukwa na ndị ọrụ INEC bụ ndị ezitekwara iji anya ha wee fụ ka ya bụ nrọpụta siga nakwa n'oge ahụ. Ka anyị wetara gị akụkọ a n'ebe o zuru oke site na studio anyị. Mgbe ọ na-agwa ndị returning officers ahụ okwu maka ya bụ mmemme ka onye bụ onye APGA National Assembly Election Committee Chairman bụ Alhaji Ibrahim Karefo doro ha ndụmọdụ ka ọ bụrụ otu ndọrọndọrọ APGA si wee kwu ka ga-esi mee ya bụ ntuliaka enu dịka o si dị na akwụkwọ iwu nke ndọrọndọrọ ọchịchị akpọrọ electoral law. Ọ gwara ha ka ha jidesie ngwongwo niile enyere ha bụ nke otu ndọrọndọrọ ahụ nke ọma site n'ime ka dapụ ntuliaka enu bụrụ nke ga-abụ kpoo n'oyoyo bụkwara nke mpụtara ya ga-abụ nke onye ọbụla ga-ekweta na ya. N'okwu nke ya ka onye assistant returning officer nke Anambra Central Senatorial Zone Election bụ Maazị Nnanna Nzewi kọwara ya bụ APGA praịmarị nke emere n'ebe ahụ dịka nke gara siriri werere ma tozie mbọ ndị kọmitii ahụ gbara iji hụ na ya bụ ọlụ bụ nke a lụrụ etu o si kwesị ekwesị.